kenenu ndị Igbo si na Igbo ekene m unu lelu aka si ndewonu ndewonu. Tata anyị ga-agụ ọnụọgụgụ nọmba 1 to 3. Kwuonu 1 to 3. Ngwa gụọ ya n'Igbo. Kwuo otu. Abụọ. Ngwa gụọ ya onwe gị. Otu. Abụọ. Atọ. Kwuo n'aka ọ gụtara ya kụọ aka papa nnekwu kụọlụ ya aka. Ebube kụọlụ onwe gị aka na-enye ọ si numbers 1 to 3 na-enye ndị be anyị numbers 1 to 3 na otu abụọ atọ. Kwuonu otu abụọ atọ. Iyo papa nnekwu rapụ m aka n'isi papa gere ntị. Ọ si cheli ka m gụọlụ unu. Ọ si trace over the numbers with your finger. Now, use a pencil to follow the dot. Dot bụ gịnị n'Igbo? Kpọmkpọmkpọm. Kwuonu kpọmkpọmkpọm. Ngwa pannekwu ngwa dee. Ibido n'elu idenye gbadata ana. Ibidokwa ebe. Start bụ mbido. Imenye gbadata ana. Imekwe start. Ị na-enye ị na-abịa end ọgwụ. Kwuo end ọgwụ. Kwuo agịdịgba ngwa mee trace start bido. Yes, thank you. Imetego oke nwa bịazie nọrọ ebe emeche ka anyị upload olu gị. Emeche anyị mee nye upload. Papa nnekwu kwụsị oke nwa bịa nọrọ ebe o meche gị. Ọ si na anya ihe ọ na-ekwu. Look at the monkeys swinging through the tree. Count each set of monkeys and trace over the number at the bottom. Ọ si unu gụọ monkey ọnụ. Ka ihe bụ monkey n'Igbo? Papa nnekwu nọ n'ofu ebe. Papa nnekwu ka ihe bụ monkey n'Igbo? Oke nwa a na-akọ otu n'ugwu bata. Ka ihe bụ monkey n'Igbo? Monkey bụ okilikili. Monkey. Kedu ihe bụ monkey n'Igbo? Ebubechukwu ka ihe bụ monkey n'Igbo? Ọ bụrụ okilikili. Monkey bata na a na-akọ otu. Ọ si monkey bụ enwe. Kwuo na ya. Monkey bụ enwe. Kwuo na ya. Kwuo na enwe. Enwe na one du ebe. Gụọ na ọnụ. Were aka nri gụọ ọnụ. Papa 1 ofu ju abụọ 3 ajọ 4 anọ 5 ise 6 isii 6. Kwuo na enwe na-esi. Papa nnekwu kwuo enwe na-esi. 1 2 3. Osisi gụọ ọnụ fanja. 1 2 3 4 5 6. Isii. 6 bụ gịnị? 2 3 4 5 6. 6 bụ gịnị n'Igbo? 6 bụ gịnị n'Igbo? Isii. Kwuo na isii. Okay, ka anyị gaa n'iru. Ọ si here is the pet shop. Circle 1 cat. Color 2 fish. Draw 3 snakes in the tank. Ọ si na ebe bụ ụnọ afịa ebe a na-ele pet bụ ụmụ anụmanụ. Nke bụ fish n'Igbo. Nke bụ nwamba. Nke bụ snake agwọ. Okay, ngwa cheli ka ihe bụ fish n'Igbo? Ka ihe bụ mba unu gee ntị. Ọkwa nna agwa unu okwu unu na-akpali ya m. Kụọ aka. Ngwa unu ya azụ ya. Agịdịgba nwa gị ga-aza iwe. Gee ntị. Jide aka na ntị gị. Ngwa jide na ntị gị papa nnekwu jide. Kedu ihe bụ fish n'Igbo? Azụ. Kedu ihe bụ fish n'Igbo? Azụ. Thank you. Kedu ihe bụ buusu n'Igbo? Nwamba. Kedu ihe bụ nekwe ụmụ buusu oriri nne? Si ụmụ nwamba. Nne nke ichoku. Kedu ihe bụ parrot n'Igbo? Kwuo na ichoku.
bata n'ime a na-akọ otu ị nara anụ. Oh yes, ọkwa oke ka ihe bụ o kwutekwele ọ bụrụ buusu ọ bụrụ nwamba. Super. Kedu ihe bụ ihe a? Oke. Kedu ihe bụ ihe a n'Igbo? Papa nnekwu ịdọsi na m aka n'isi ihe ekpufu m ihe mkpu n'isi. Papa. Parrot, ichoku. Kwuonu parrot, ichoku. Papa, ka ị na-emezi agụụ? Agụụ na-agụụ papa? Agụụ. Ngwa emechie ka mmelu unu mkpụrụ osisi ka unu taa. Emechie ka ngwa na nke ka ihe bụ ihe a kịta? Rabbit. Ana m echekwa ọ na-abụ nwamba ka ọ na-abụ nkịta ka ọ na-abụ oke. Ama m nke ọ bụ abụ unu si na rabbit. Mana kedu aba rabbit n'Igbo? Kwuo na oke oyibo. Wụfu aka n'imi. Kwuo na oke oyibo. Neni snake. Ke bụ snake n'Igbo? And snake bụ ọdụm ka ọ dị njọ? Ọ dị njọ. Kwuo na ọ dị njọ. Wow, ọ bụ onye ilo mmadụ. Kwuo na ọ bụ onye ilo mmadụ. Agwọ na-ata mmadụ. Kwuo na agwọ bụ ihe jọrọ njọ nke ukwuu. Ọ dịrọ mma chacha. Ọ taa mmadụ ọ na-eme mmadụ poison. Kwuo na ọ na-eme mmadụ poison. Poison bụ gịnị n'Igbo? Nshi. Kwuo na nshi. Parent tip. Ka ihe bụ parent tip? Wepụ aka n'akwụkwọ. Yes, kụọlụ na oke nwa aka. Kụọlụ na ya aka. Kụọ aka. Ịkpa. Ihe parent tip bụ gịnị? Ihe nne na nna ga-ejide aka. Ka m gụọlụ unu nye. O si, children need to associate numbers with quantity. Take your child on a trip to a pet shop. Talk about the different animals. Choose your favorite. Count different numbers. Count different group of animals. Which animal do you have the most? O si na unu ga-eduru ụmụ unu gagharịa jee n'ụlọ ebe a na-ele. Ọ na-abụ agụụ na-agụzi unu? Na-agụ. Oyile na nri ụtụtụ ka ihe na-akụ. Cheli ụmụ obele ka njemelu unu n'elu ihe na-akụ 11:45. Unu na-asaghị ọnụ na-egwu ughele. Agụụ nwa abịago. Ka m bịa jee njemelu unu mkpụrụ osisi. Cheli ka unu taa lie nri efie. O si na a ga-akpọ unu gaa n'ụlọ ebe a na-ele ụmụ anụmanụ eji eme pet bụ ụmụ anụmanụ na-amasị mmadụ. Ndị mmadụ na ụmụ anụmanụ ndị nke ahụ na-egwuri egwu. Kedu ka pet anụmanụ dị mma ndị mmadụ ji egwuri egwu? Si nkịta sokwue. Nkịta. Kwuonu nkịta. Kwuo na ichoku. Buusu dịkwa mma. Kedu afa buusu n'Igbo? Nwamba. Ọ nọ na keji. Keji bụ gịnị n'Igbo? Kwuonu gadarum. Ngwa kwuo iwen. Nkịta na-eat meat. Kwuo nkịta na-ata anụ. Buusu. Nwamba. Kwuonu buusu nwamba. Ọ na-ata azụ. Kwuo na ọ na-ata azụ. Ngwanụ ike agwụgo n'unu maka unu na-eghe ughele. Ngwasizianụ ndị Igbo be anyị ka emesịanụ. Weelụnụ aka. Sifa ka ọ dị mbọsị ọzọ. Si mbọsị onye ori ga-akwa nne ka anyị jee chọọ ngaji anyị furu efu.
ngwa sizia Banyo. ngwa ka emesia